Dolima do lima oyolimo be wumo egwu ekpili. Dolima do lima oyolimo be wumo egwu ekpili. Kwuo na fugo na ndị ilo m se na nga nwughe n'ụwa m ebe chi m si na nga aga n'iru. Ọkwụ na fugo na ndị ilo m se na nga nwughe n'ụwa m ebe chi m si na nga aga n'iru. Emeka Moroko, ebe ọbụla ị nọ, anyị na-ekwunyere odogwu Stanley nwanne m afọ mgbe Chizi Juliet ị na-anọkọta nọọsụ ka ịkpọ mmadụ akpọ na wow ịma James ka ife na-eme nwanne m Okonta Chekwube mere mmadụ ebe gị iru Akwa ka anyị ji m ya wee bịa. Akwa tiwala akị G-Right, Akwa tiwala akị Chibueze afọ ome, Akwa tiwala akị. Asị na ọ bụ onye ọgwụ, ọ jelu gwọ ọgwụ. Akwa na-agwọ ọgwụ, ọ jelu gwọ ọgwụ. Akpọọ ya onye ọgwụ, ọ na-agwọ ọgwụ. Akwa bụ onye ọgwụ, ọ jelu gwọ ọgwụ. Nwanne m nwaanyị nwoke So as he did, happy Sunday to all my fans, Martin Zadigo Kafo, Akwezuwa nwannem, Kelechi Okoroji, Martin Zadigo Okafo, Stephen White, Okonta Chekwube, DJ Signal Junior, Hosro, Awalo, Santos. So as he did, onwere ife eji ama ebig abụrụ m ife ebig mee. Bịa nne bịa. Onwere ife eji ama ebig until ife ebig eme. Otu o si fa akụ na ife ebig emego ka amalụ ndị bụ ndị. Ọ bụrụ ile guy, ọ bụrụ ile kịta ka a ga-ama ndị bụ ndị. O nwere ife Akwa kwu. Akwa si na ọgwụ karịa ọgwụ, ọ bụla ọbara ọra. Ọbara ọra karịkwa n'ibi ya, ọ bụla ibobo, maka adaesi ibobo ngọ. O nwere ife nji wepụta ka m mee this video a na-eme today bụ Sunday. Achọrọ m ka ọ kụziele a lot of people ife. Nwanne gee ntị o, anyị ncha niile ama ayị ala the same time. Ka isi ayị ala abụrụ ka nsi ayị. Emem video 2 days back when I put most of the problems a na-enwe na Anambra State to all the parents and to all these idiots na-apụta n'iru akwụkwọ na-abịa compare ndị mmadụ. Na gị akwa gị na onye abụ ọgbọ na ebe ọgbọ gị nọ na-edis and that ichefuo na anyị ncha niile mụ na gị burugoro ọgbọ ya bụrụ ebili. Enwere ife a na-akpọ ebili maọbụ ebulu n'ala Igbo, nwee ife a na-akpọ ọgbọ. Ọgụ ụbọchị amụ ga-abụrụ ụbọchị amụ, ma amụgodo ụmụ the same day with you, anyị abịarọ na the same family, anyị abịarọ ụwa the same time. Ụwa bụ ndị na-eje eje, ndị na-ana ana. Etu isi eme operate abụrụ ka nsi eme operate. Chi mụ na ga abụrụ ofu. Enwere ike deelu gị n'ụtụtụ, deelu m n'efie, nwee ike deelu onye a na mgbede. Oge iji meke ego abụrụ oge m ga-eji meke ya. Oge iji nwa abụrụ oge m ga-anwụ. Mụ na gị cannot die the same time. O nwere ndị pụtara ụwa ife bụ mba fa abụ ịchụba ego fe wee n'oge chụba ya. Nwee ndị pụtara ụwa ife bụ mba fa abụ moto fa gbaa mbọ ka fa goo moto. Nwee ndị bụ nwaanyị fa gbaa mbọ nụọ nwaanyị. Nwee ndị bụ ụmụ fa gbaa mbọ mụọ ụmụ.
pace anyị ncha niile abụrụ ofu ụra na-epushu ndị mmadụ na gị ndị gị na fa bidoro the same time na fa eruo n'ebe dị one a gị nwa n'ebe ị nọ ngwapụta ka ifu ka esi egbusi fa today ebulugo akwa ma ụfọdụ ụmụ dibịa o nwere ndị dibịa fụrụ akwa chọọ ka fa dị ka akwa agwara gị that you can never be Onowu Igbo and Onowu Igbo can never be you. Mụ na gị abụrụ ofu ife etu nsi achụ ya bụrụ etu isi achụ. Don't ever dare to be me. Don't even wish to be me because I never wish to be you. If otu Obi Kubana na otu Obi Kubana na achọ m ịdị ka Obi Kubana. I don't want to be like him. Obi Kubana nwere ike ọ bụrụ na ọ ga-anwụ at the age of 56. Ana ya mara ya ọnọlụ kịta na-eme ife gị ya na-eme ife niile chọọ ka ịdị ka ya by 56 asị gị nwụọ na ịma like ya asụrụ ọkwa m asị gị na o nwere ike nna amalụ gị atụ anyị enwere ofu destiny. Onowu Igbo na ndị gị na fa bido si ote gị bido ife Facebook na ebe ị nọ na ndị ọzọ eme na nke nna ya bụrụ ofu nke ọlụgụ ma achievement ndị ị na-ene anya nwere ike fe menụrụ ya half. You want to compare me and them? Mụ bịa agbanye ụlọ m n'ọkụ ịchọrọ efu my house chukwu kpọọ gị ọkụ dị a so onwe ofu ife m mere achieve m bịa gbanyelụ gị ya n'ọkụ onwe nke mmebe anyị cha da eme ofu ife na onye a nwere ike ọ like ịda eme ya onye a like ịda eme ya mụ na fa bụrụ most of ife na-afụ n'iru akwụkwọ oge m pụta n'iru akwụkwọ fa myself ka nọ secondary school oge m nọ n'iru akwụkwọ fa nọ na secondary school. Yes. O nwere ndị delu WAEC 10 years ago nweta admission ụfọdụ ka nọ na university kịta ụwa na-atụ ya ọ bụ na ọ tara afụ ruutu mgbala fanwa ama agbanwu ya ile niile a na-amacha kịta fa gbaa visa jee South African ọ survive 5 years ka mmanụ ife batala ya go there na jee na war front jee kụọ ya pụta efu na ya enwe ofu ife abụrụ mụnwa na-eme my own according to etu capacity m ga-esi bunwu a na-etu chi m si direct m ị na-achọzi ka ị compare mụ na onye ala ọ na-agba gị mụ na onwe ofu story o nwere ike family o si ji ego family nke m dị poor o nwere ike o nwee nne na nna mụ abụ orphan ịgba my story you don't know anything about me why comparing us etu ị ga-esi n'ọlụ kịta ị na-achọ ka ị dị ka onye a na-achọ ka ọga gị na onye a bụrụ ofu na gịnị ya nọ n'ofu line ọ na-eme ihe ego cool down nya mebe ihe na chi akpa ka ọ na-eme chụba ka isi achụ ya wonde chi ga-esupu elu gị ụzọ ọ meelụ gị ọ dị ụwa ka fim ngị nwa sef ị na-asị ọmụnwa oge ngo my first car the same time send ego to Nigeria ka ego olu moto ka m kwụkwara ụgwọ another one na South Africa the same day moto na abụ the same day one na Nigeria one na South Africa mana ihe niile a na-eme nka fim ọmụnwa agụụ na agụ ọmụnwa bụzi onye na-ego moto igo Nigeria igo na South Africa ọ dịzi mana enwe friends na never believed na m ga-eme ekinwu ya ụbọchị chi m chọrọ ịkpọpe m ụzọ ọ send alụ m two small boys koili m to Samsung bụ ya nyere m ego njigo my first car na-ele ivu ọfụma ndị anya ukwu na-eme ndị eke na-atụ mpụta na shop ndị na nwee office table na my shop na-akpọ red label ka a na-akpọ gị chi nke m bịa fopụte ma all along ụfọdụ onweze achị take him serious maka na mada m wepụta ego nha no onye ọbụla nwere pace nke ya akwa ọkụkọ a na-abụ a small boy mgbe o bido mebe wave ọ ka dị ebe 24 years 23 24 ụfọdụ afọ ọgụbafa kaba dịka akwa kesi ọ na-aba n'ime ya na ịchọkwa inwu dị kesi a will you like to have this kind of matter ya like ya ifugive o ji na-adịrọ mma ka ị na-achọ ka ị dị ka mmadụ meanwhile na-ekwu ya mụnwa na-esi tukwu ahụ ọ bụrụ my fault
ọnwa anyị nọ bụ ọnwa love Valentine 4 days away. Nna m nwoke onye ya ata that day enwekwa ihe ya ata ọka na o nwere make plan ọ mbọsị love ihe ndị ọcha kụziri anyị. Ovu anụmanụ lagide ọtụ nwụọ n'elu nwaanyị eme ya sent anyị na celebrate ya maka na onye ọcha nwe idiot. Anyị na-ekwu ife anyị na-ekwu. Okwu Akwa alụ gọọmenti ntị based on ife na-eme na Anambra steeti. Ifugokwa ndị a ife m ga-eme otu a nọ bụ imeghe encourage gị gbaba mbọ n'ife anyị na-eme gị jisi ike. Olukwara na nke ọgwụ msigopụta maka na ibe mụnwa bụ mmadụ na-eme ebe aja ka m na-achụ maka na aja karịrị ọgwụ ọ ga-agwọlụ na m ka akanye gị nke a na akanye na achọrọ m ọ karịkwara m wee jee gba afa jee chụọ aja aka m apụọ na ya. A na-agwa gị as my follower agwọkwa na ọgwụ you know the help. Dibịa ọbụla asịghị bịa ka agwọ ọlụ gị ọgwụ ọ ga-agbaba ọsọ ka ọ na-agwọ ya gwọọlụ ụmụnne ya gwọọlụ ụmụnne ya. And ka m mee ya ka m kwuo okwu a kịta because amụrụ m onye na-ege ụrọfụlụ idi ọtụ a na-akpọ onwe ya onye eze Jizọs. Fụlụ onye a na-akpọ onye eze Jizọs onye ahụ so na the worst idiot enwere na Anambra steeti. Ndị ide mmiri amụrụ ka nsi produce anụmanụ dị onu na-agbachite ya nkịtị na-ezugharị ife ọ na-ezuzu ya nwee ndidi na gọọmenti ka na-abịa kwa ọbụla amapụta na ya achọ gọvanọ ka ọ gwa gọvanọ ṅụṅụṅụṅụṅụṅụ. Idiot apụtala ụbọchị a egbuo oge wee no voice note m sendịarịa na m sị no idiot ka ọ bụ anụmanụ you no get sense. Ịmapụtago kịta arụ ga-ajụ gị oyi izuzuru buru ego dọbasịa ndị nwa sendịrị gị ego ịma na oge a na-ezuzu dị ife agaana ọnụ nwa na-eme onwu na expose to danger. Eburu gị ụbọchị a ihe ọzọ ị na-agwa anyị bụ na a na 87 million na-edogo nwụrụ 87 million na-edo etu dị anụmanụ dị ka gị nwụrụ 87 million. Ị nwụrụ 87 million etu dị na ndụ gị a ị nwere that kind of money ọ ga-enwe ụdị ego anyị ga-ama na kọmọ mechie ego ọnụ anata gị nwa 7 million ọgbọ 94 million na-edogo a na-anata ụdị ego ememe ịmapụtago na aja wetasikwa ego kpọba n'iru gị. Kedu na cashless society anyị ka mmadụ chọrọ inye gị ego ọ gbaalụgo transfer oje nọ na bankị ịma ego ọ na ị nwere ike nweta you cannot withdraw more than 120,000-150,000 na bank. The rest bụ welu your app mee the transfer. O nwezi onye na-ebugharị ụdị ego a kịta iburukwa ego kpọbasịa polisi kwesịrị ime gị investigate maka chika na-agwa gị tebụl a na-eme ọ ga-atọ ọnụ to your side very soon. Ị ga-akọwa ọfụma mensi ga na-ebunye gị ego amalụ nọmba onye sending this kind of money ka amalive onye a na-eme gịnị ka imere onye a ọ gbanwegharịgo transfer obulu kaachị bunye gị. Kedu shop ị ga-eje fod kaachị a na Nigeria na import and save a na-enwe ụdị kaachị ya onwe onye ka ji onwe onye ka na-ebugharị ego go na the days anyị na-ebu ego n'ọkpa eme travel ewere ego agba n'ọkpa eyikwasị ya trọza a na-emezi ụdị ife a 1 million naira kaachị nke a bụ na ime emenwu transfer. Kedu ego mmadụ na-enye gị ife a na-eme gị ọ na-esendịrị ego buru kaachị bụ ego iwee kpọba na-eme kọl onye ka ị na-agwụ ịgbanyị nọ kamera izuzuru igosi ego a ka anyị wee kweta na-enyere gị ego. O nwere ihe gbasara anyị na gị gọọmenti kwesịrị ime gị investigate ngị nwa you are supposed to be investigated. Ife ị na-akọ gị eli eburugu sọ gị bụ onye izi eburu na Anambra steeti eburugu in of 4 months ịpụta ị kwesịrị na-enye Chineke ekene chọọ famili gị ebe ha nọ ka gị na ha nwee obi aṅụrị. Anya na-anụ na gị na pinọpịna nọzi di a nụrụ ụbọchị a nwaanyị nụrụ 2022 ka 2023 by 2024 February ọ na-agbasa ana. Ị kwesịrị ịdị ashamed of yourself na I'm telling you. Ofu isi ada nwoke anyị Ugbo na otu a nnọ kịta enwere m ike ịnọkata nwaanyị nna anụ ana ma okwute na mụ na ya da anụzi all my property
m ga-safeguard ya ka abụgodo wanted mmelachi wee bụrụ nke a na-anụba anụ ọ na-ana a na-ekwu okwu ọbasi o wee bụrụ nke ka a ya abanye pịnọ obere nwa nwanya na-aka eje n'eniwe a ịbịa kpochuo onye iru gbachuo obere nwa dị ka ya ọ bụrụ na ị ka dị 20 something years a na-ekwu na okorobịa na ọ na-enughị enu n'isi na ka ị ma expect nwa dị 25 years ọ ha agadi nwoke dị ka uburu afọ buchisi enu na ala ihe maintain nwa obere nwa dị one ịmakwa ihe nwa na complain na ide eneti ya anya ọfụma bifo iji nụọ pinọpinọ ebu nke ụzọ nụọ pinọpinọ gụ eru arụ pinọpinọ nke m pinọpinọ gụ ka nke m nwa ahụ nke m enwere ahụ nke m dị very slim mụwa bụ ụzọ jee welụ mana efi ana m ekechi ya ana m ekechi ya ibu ọ na-ebu na arụ bụ na awe ka m si ebubatali ya ndị South mmechie shop mmechie di shop ndị Dubai mmechie shop ọ ebe a ka ego m gara ana ọ dịkwara akụchago m enyi m akụ na ife ọbụla nwoke na-akụ akụsigo m ya o nweghị laịf ọbụla nwoke na-akụ m akụbe nyanwa ya na-akụzi na ọ na-akụzi na mụnwa adị happy na-ekili ọ na-akụ ka ụmụazị ibie yetego ọ bụ crazy jeans ka a chi ibu mgbu ya nke adọlisi yetego nchi ibu ya jeans eme ndọlisi enya bunye ya ụmụazị na-afịa fa na-ekogodu eyetego ụsụ ya ịdafụ Regina Daniels ọ dapụta ọ na-aga ndị mmadụ na-ekili ya ụsọ ned o nwere ihe ọzọ na nke buru afọ buchisie na nne obere nwa eji eje kpọpụta nya gịnị anọzi egbe gọvanọ should send these guys ka a bịa mee gị investigate ka amalụ source of that money. Kedu onye anatu 80 something million 90 something million kesi adịghị na agwa gọvanọ buru gwara anyị ndị buru ememe iburugo nne nwunye anyị ka na wọchị gị ka anyị gba ebe ị nọ mgbe nna agwa gị bụ nyefuru ego ị na-ebupụte dị careful izuzu onye ife a last time na-awụnye ego na mmiri eje ime oge polisi bịa ebe ịgwa polisi bụ na ọ na-aba awụnye sikwa ego a na mmiri n'ihi na ejekwa je tụtụkọrịa ebe a na-akọwala onye a mmachi awa too much esi na ọ na-abụ awụnyesi ego a na mmiri esendị ya ndị mmadụ fa ga-atụtụkọsịa that money jiri nwayọ ọga take am easy ọ bụrụ sọ gị na that steeti ị na-anya n'obodo ya afụ na ndị mmadụ anọrọ ọfụma ị na-amachaghalị ife ị na-amacha welu nwayọ take am easy bakwa n'ụlọ bakwa inside unu nwa so na ndị hype blood these boys fair way by into all this rubbish fa na-eme unu contribute too much if we ife Soludo na-eme na achụsịa ndị dibịa unu nwa bụ ndị pastọ nke gị bụ na ya gba ebe ịkwụ akwụ a ga-achụ ndị pastọs nwobere oge na this miracle unu na-eme unu ga-abịa proof ya a ga-achụ unu ndị dibịa unu nwa anọkọtazi ihe dibịa anọkọta oburu gold n'olu onye ka ị gwọrọ gịnị ka ị gwọ come and tell us ebe ị na-agwọ ara ha agbago ị na-agwa oke n'ezi akwa ka a na-ajụ oke ite akwa sị na onwe ya dịka oke ite na ọfa nwanyere ya afa so para na-azọzi gị na finally check ya n'ya ọrụ ọbụla ị na-alụ na-enwere adreesị ọga forget that nonsense. Ọrụ ị na-alụ onwere adreesị ị nwere complimentary card n'ebe a ka a ga-afụ gị etu a ka esi wee gwa ụmụazị a si n'ime ọfịa pụta. Soludo siri na ya dị willing ịzụ reintegrate kwa go back to the society. Eju nọlụ n'ime ọfịa ikolu mmadụ natu onye ego natu ya 5 million 10 million the worst bụ na ya igbue mụnwa bụ Onowu Igbo kpọọ unu si unu biko na the worst thing ị ga-eme bụ ịnatasịkwa mmadụ ego igbuo onye egbuo nwaanyị ga-eji na-eme ụdị ome a unu ewe megide wee mee ya a honorable member of the House of Assembly